amachi maka na enyi nwaanyị amaka mma wee jewe ugwu aka asị ha na aka na bụta eji ebi ebe afọ ịchakọrọ ụgbọ mbọ dịka ọkpọgbọ nkụ akọrọ ihe o ji bụrụ agwụ ụmụazị bụrụ agwụ n'aka ọ bụ nwata na-ebuchere ndị oche n'okwu mana ịma na ọbịa na-asọ nkata anaghị efu elu maka ofe elu ebulu nkata agaghị m asị anya ọgọ nwaanyị akpana maka mmanji ise wee dozie ụlọ ọ maka na awụsara mọọlụ okwu ka nke ọ tọrọ echiche niile okwu nwaanyị na sị na amaji maka ọkụ na-agba ọzara hapụ ije ọjara chi mere mana ịma na aka gara o ji ome ihe ọrụsị ihe ọ tọrọ afọ na ya tobe ogologo ya mara na nke ọnya tọrọ ya mana ịma na ntutu isi rapụ ebe ọ ga-efu wee fu ebe ọta ọnya ajị ntị na-anụ ihe abụọ ma ogbu aka mana awụsị gbaa na na onye na-eme nwanne ọhịa ogwu mara ọkụkọ mmadụ mana ọ na-awụ kwuchiri ana ọ bụrụ mbuze ihe ị ga-ama bụ na ọbụ nwa dibịa igba nga na-egbu ọkụkọ bụ isiokwu n'ọhịa na ohe ụmụnne mmụọ mana ịma na ekesara ọnụ agba eke nsu maka na eji ego egote nsu na-atụrụ nsu maka ndị nwụrụ anwụ ewere ofu ọkụkọ wee chọọla arụsị na-abata ha egbuo mmadụ were mezuo mana ịma na arụsị enwere ngene na okpori na-ezu na biya ikwu nne mmadụ bụ ọgọ ya nke ịtọ ọgbaka gba ndị bịa gbara ọgba n'aka ha aka ahịa ọhụrụ na bụ udelegharị mana ịma na oti ọkpa arịrị eti isi akwụ udene si na mmiri agbaka ya n'afọ a n'afọ ọzọ ga-akwata okwu ịma na ọchụ nkịta agbara na-egwu na-agba ụta isi ọbụla bụ isi ọbụla dị isi azụ ọtụ nwata jide nkapụ ya nyekwe mmiri ọ ejikwa ọ bụrụ na ọ dị iko nọ na mgbapụ mana ịma na otu ikwu nkwụ na-akwụkwụ n'oke ana na ikuku kaba ji ana aka gbakarịa ihe ọ na-amụra na ore buru ya mana ịma na nwata rie omume agana ọkwụsị iru anụ mmiri ju ite anaghị abịa aka mana ịma na ọ na-abụ nwata malụ nna ya ọmalụ ndị gboo maka na mkpu ọ na-efu mpụ atakata akwụ mechaa ọnụ mara na ọ bụ ịma na bụkwa ọ tụrụ na akpa ekwesị ka amalụ nwa alụsị maka na ntụgharị bụ ọ dị igwe amara na chi ofogo maka nsọmalụ mgbe mmụọ nsọ na ọ gbara ahụ ọnụ nsọmalụ ndị nze nsọ maka okwu mmebe nwata na-ebutere ndị oche n'ukwu arụsị na-agbata ha na-eto ndị mmụọ mana ịma na ọ na-awụ ukwuchi ya na ọ bụrụ mbuze nke bụ eziokwu ukwuchi ya na bụ ịma na ọ ya ada mbuze ata na afọ okwu maka anaghị eke nnukwu ji n'azụ ọba mana ịma na onye bụla awụrụ ude na amalụgo awụrụ ndị nwụrụ anwụ agba ọbụla a lụrụ dị egbe na ya mara na nwoke dị na mana ịma na ahụ ndụ onye kere ude na-eji ewuru n'oge mmiri ji na aba na anaghị azụ ihe ọba a sịkwa na ọ na-abụ atụbagị na mbi na-azụ owele ihe ntụpụ agba n'aja obodo dị nwaanyị mma ka ọ nụọ dị ebe a anaghị onye ibe ya akpa n'aja maka na ọ bụ aja anụ ụda amụ ya chere ka anụ nke m kwuru mmụọ nọ n'ilu